izu nke a bịara ụlọ afịa m tawa dịkwa na m nsogbu adịrọ asị m ka mma ma nwee ndị be anyị ga-afụ chọrọ ịga ụlọ ma ma onye ma chọrọ ịga ogbukwe onwe gị n'isi ọma ife jide m ebe a kịta bụkwa nwa m nwoke Chidi ọ bụ na ife mfu Chinedu na akara m ijebegori eri mgbe na m agbakọ ọfụ ife dị na ụlọ ahịa mụ na ife dịgasị ifugo n'ebe otu anyị si wee nọrọ nụ kedu ọ dịkwa na mma ozi na-ezi o nwere ozi nchọ ka mama ga-afụ ego ezi nwunye ya na nwunye nwoke achọrọ ịchọrọ obere ego ha ule dị aba mahadum iwere obere ego a nyere m ha ndị otu Uju nwanne m nwaanyị ọ dị mma nyuru ihe nwunye na m ego a sị ha were godo ego a wee na-erigodo nri tupu ọnwa a na-agwụ m ga-abatakwa ka mara ihe ọzọ m ga-emere ha kemgbe ị ga-abatakwa mma abata nwanne echi mma abatarịrị nwanne echi mma akpọzi na nke nwaanyị ahụ nwaanyị a na-ele mmanya na ibe na ịghọta mma akpọ gị n'ekwentị ka anyị fụzie ebe a na ngwa anyị ka anyị si wee jee udo kedu ebe nwa efugonu ka o si adị ọnụ n'obodo atọrọ ọ dị egbochi ọya ọnụ na-adị n'ebe n'ime obodo ebe a mba ebe unu na-eliri amakwa m nka ka ife niile si dị ọ bara n'ụlọ ịjụmasị ka eku unu mere n'afụgo m na nne m ịgbanwe goli akwa agbanwe nchọ ije na nke obi ajụrụ biko jee batakwa ọsọ idu ukwe ibu ọkwa so ụka m nwere ofu mkpụrụ anya ji ushi ụgwọ nne mgbe ọbụla nnọọ na obi ajụrụ na ịgbago obi ajụrụ ịgbada agbada obi ajụrụ ụnụ nwa ụmụazị kịta na aha asị ka unu nyere nne na nna unu aka n'ugbo maazị kịta ha anụ ihe ha bịa ebe ịhụhụ ugbo mụ na ụnụ abụọ ya arụchasị ịhapụ m na-eji ahụ obi ajụrụ onye akado nne m mma maazị nnọọ na ogologo Ujunwa ma kịchachala organic enwe ha ume na obi adị nwatakịrị ya afụ azịza ha onye anụnwa agbanyesie hapụ nne ya ọ na-ata ntu nne Aiza ka ị na-ekekwasịkwasị Ujunwa ọ nọrọ ya ume na obi adị nwa na-egume na obi iji ma ọ bụrụ aka inyeli
ka m fụ ma Ọsọndụ nwunye di m Ejike o nwere ozi Ejike ziri m zie ya mana anyị niile bi n'Ọnịcha ka m zie ya bụ ozi ana m abụ Ujunwa wetagodoro m ogbuma dị n'enu oche ebe a mkpuchigodo isi ma nna anyị ji wee ghọlịa m abụgo m nne ebe nne wee kpuchie isi m ka ndị ka akọ nwaanyị otu a ka o si ejeheri ka obodo ha ọ na-afa adụgo ana m abịa kịta marakwa ọ bụrụkwa agwa ka m eri o ife mmeri ma m bata ebe a bụkwa nne biko ịma na agwa adị m mma n'afọ onye ka m meri otega anyị na ka m pụta ana m abịa kịta ma ọ bụrụ ọkwa nke inye ha ego mba nọ ọkwa nke ego si ya na ego adịrọ ka mgbagha mkpụrụ okwu ana m abata nwanne m ka emesịa biko mee ya ọ ga-ebu m aka ọtalụngụ ị na ha dị udo dịga ndị ntara ya bụ ntu ụmụazị anụ Ọsọndụ ma ezi oyi m nke na-eme ka asị ka ị chọta m taa ọghọta m ihe mma m na-eme aghọta m mma gị kwa aghọtazi m omume ya tata nke a bụrụ nke izizi mma gị onye ọbụla amachago ma onye kwakwara onwe gị ugwu nke ọ na mma m na-emezi ihe ọjọọ ọ ga iwee tie m okwu n'ọnụ o nwere onye na-ekwetabụrụ na ofe nne ya siri njọ rapụ ya ewo ngụ nnọọ ka ka unu ma anyị dị mma anakwa hụ enyokwazi enyo sịkwa m ihe onye nna ekene ọ Izunna nụnụ nnọọ ka m butere n'ugo oche nụnụ ka ịdọ n'ala ọ dịkwa m nke ị na-anị Ọsọndụ ọ dịrọ m nke ị na-anị n'ọkwara ozi ka nsị ka m zie ya mbanụ ihe adọ nọ n'ala butere m oche nụ ịdọ n'ala Ejike ahụ ise tupuo Ọsọndụ na ọkwa Ejike bụ ihe ziri m Ejike nwa nwunye di m ka nshikwanụ maka na ihe na-abịa ebe ma ọ na-ejike na nnọọ ọ sị achọkwa m ị narị mana ọ ka o si wee dị o nwere ego si m nye ya mbụ Ejike nwa m nwa ọ gbanịkwa
Na ejike esigunye m ego ha. Na-abịakwa ka m bịa naba na nne m nwere nri ọ na-esili m. Sị ya ka m jegodo ka m zie gozie mana ego na mmadụ agara onye ka m ji wee gbalụ bịaba. Ọ dị mma. Biko. Biko. O nwere ihe nchọka nka m na-akpa n'ụlọ m. Ihe nchọka ịkpa. Ọ dịkwa na mma. Onye ọhịa ya bara m bakwara ahụ. Gị na mmadụ nwere ike ịkpa nkata onye ọzọ ya ahụ. Na ntị ọzọ gbaa izu. Ntị ọzọ ya ahụ. Na akpa nkata. Gị na mmadụ akpakwa nkata. Aghọtachọrọ m kedu ụdị ọhịa ịma na ụdị nkata ọnụ. Mana mụ na unu nwere ike ịta nkata onye ọzọ ya ahụ. O nwere ihe ọzọ anyị ji wee nọrọ otu Ọnịcha ọ bụrụzi ọnụ nkata nzuzo ife a na-azụ n'afịa ọ bụrụ nkata nzuzo Ọchịkwarenụ ka m bịa na ịgbagha nke gị na onye ọbụla afọ ife iburu anwụ egbo ka a tọrọ aka o. Aha. Ọ dị mma. Ya eji egbu mmadụ mana tupu enye nke anyị ga-agba ndụ ọmụ ka ị chọrọ igbu ntị anyị ga-agba ndụ tupu enye nke ya bụ ihe m chọrọ ka ị nyere m Ejike uche ma gị na-eji iko dị n'ọrụ ọ hapụ ihe aha n'elu ngwuru niile a ka ọ chọrọ ịkpakọrọ n'elu ifu ihe o nyere m ifu ha ọnụ n'elu ihe ọ nwụchara nwụche kedu ihe a ga-ezuru m igote n'ahịa n'ihe obodo anyị bụ Naijiria nọ n'ime jideke n'ihe a jideke n'ihe ọ nwụcha were ego na-ege m ntị achọrọ m ka anyị gbaa ndụ ugbu a agbamndụ mụ na gụ na-abụ bụ na ị ga-agba mbọ hụ na ihe a o ruru Ejike aka chelụkwa ihe ị chọrọ ka m nye Ejike ka ị nyere m ya ihe a ọ bụ na chelụkwa ọ bụ na nye ha anya ihe nsogbu ana nye ọ ya ọkụ ya bụ gba mbọ hụ na ị nyere ya agbamndụ mụ na gụ na-abụ bụ na ị ga-enyere Ejike ya ego one ka ị ya ọ na bụ ego a m wetara inyekwala nwere nke ị ya akwụ m iche mba na o nwere ego m enye gị iche nọ ọ dị ka ego ole ka ị enye m ka m wee nye Ejike m enye gị 200,000 ị bụrụ ọgaranya nnọkọ asụsụ Igbo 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 na-asụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo nwanne na-asụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo na-asụkwa n'Igbo anyị ofu ọha na eze na-anụ olu anyị sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ Facebook biko sonyere anyị na YouTube debe anyị ọwụ i were ụgbọala bata be m ụbọchị ọzọ ma gaa ozi mmadụ iwu ka isi jere bata were ụkwụ bata ị na-ejeri ozi agbara ya mbọ ọwụ ị bụrụ ọgaranya ma gaa ozi mmadụ ego 200,000 ị bụrụ ọgaranya igoribe ọbara isi ọbara agụba ngwa gbaa mbọ hụ na ihe a lụrụ Ejike aka agbamndụ anyị bụ na ihe agba mbọ hụ na ihe a na inyere Ejike nye Ejike ihe ọ bụrụ na inye ha Ejike ihe a iwuru onye nwụrụ anwụ gwanụ m enye Ejike ihe nye ha n'ihe ya bụ na agbamndụ anyị adịgo m biko nye emetụkwa n'ala ọkwa inye ya bụ okwu ọkwa m nye anya ezigbo nwa nyere anị ya nwere ọzọ okwu agwụ ọ mma nwụrụ ma nye ha anị anya igoribezienụ anyị nwere ebe aṅụrị nsogbu adịrị ọkodo nsogbu adịrị eyo mere ọ ọfụma bụ na m ọsọ ndụ batasị ya na ọdụ mma ngwanụ ka ahụ ndupụ ọgụ n'ihu ilo ngwa na ọ ya adị na ka emesịa ije ọma dị ọfụma ọ na-emetachi ego
nwanne m o. Kare m. Ya gara o. Hai. Chijoke. Okujoke ka eji wesu ife ahụ. Hai. Afụ nwata golu. Nwanya. Ihe bụ mkpa ya bụ ka o wepụ ndụ ya. Hai. Ana ya kwụkwọ na ngwere gbaaji. Ọ na ka mma. Onye akazi mma. Ọ bụ na o wepụ ndụ Chijoke. Oche na nwanne Chijoke bụ ọbịageri ya na eziri ihe niile ọ na-ezitezi na amụrụ nwoke mmadụ ịmana ife m na-eche ọ bụrụ na Izu, richago. Chinekele. Izu ke yo. O kemgbe a m butere gị nri a ka ị hapụrụ ya. Ị ga-eri nri. Kekwanụ mgbe ị ga-eji wee ri ya? Mmeli nri nụnụ, chelụgodo o nwere onye mụ na ya na-akalị. O nwere gị. So why then ka karịkwa m ka ndị kpọọ nne. Nne o. Nne bịakwa m akwa m ihe nwa gị nwoke na-eme. Kemgbe a m butere nri anụnwa, o metụbeghị aka. Nne bido ihe ọ. Nne bịagodi mepegodi ihe. Nne mepegodi ya. Nna ahụ. Ọkwa ya sị na agụụ na-agụ ya. Chineke m. O nwere na m na-eli nri. Nna ya ka ọ na-agwa m kemgbe. Oge eri nri oge. Na ndị ihe oke. Ama m ọkwa ya sị na agụụ na-agụ ya na ofe ụgụ na-agụ ya. Nne ihe na-ewe m ihe ọ na-eme kịta anụnwa. Ọkwa ego ụgwọ akwụkwọ m o. Izu ụka ọzọ agwa ebido akwụkwọ. Na-eli nri nụnụ. Unu ya etinye dị m nne makwa mgbe m dị ebe a echi ka ọ nọ na-eche o. Ebubo akwụkwọ m ga-apụta ọnụ ga na-agba ka akwụkwọ anyị ga-ebidokwa izu ụka na-abịa. Echike ekpechipụ ọnụ gị, ọnụ ga na-agbaga ka mkpụrụ ụta ka ịma ọkụkụ nne gị pụọ. Mama, nna m jikọ nne gị nwe. Ọ bụrụ na coronavirus ga-eme n'uju nwa ya gara akwụkwọ si jee gwafa na onwe ihe mekọtara na ofu nwanne m nwere anyị ejela akwụkwọ. Ọ bụrụgodu n'oburu ka m na-ebu n'Ọnịcha o ya ejelela akwụkwọ. O nwere ihe m chọrọ ka mụ na mmụọ m chekọ m na-eri nri nsogbu adọrọ. M na-eri nri. Mmeli nri. O rapụ mmeli nri. Mmeli nri. Kedu wetara mmiri ka mmeli nri. Mana nna m cherucha. Kedu ihe ahụ ị na na-eche nyere nne gị n'omume? Ihe niile kwekwara omume ebe Chineke nọ. Ya bụ na ihe niile kwere omume ebe nne gị nọ. Gwa m ka m gbuoro gị ya bụ mkpa. O nwere ife na-akpa m kịta. Osukwa nwanne na ọchị iberibe gị na achịkwasị. Ọ chịzi ka ụnụ eyiziri m onye iberibe n'anya ụnụ. Efụlụ ụnụ na-abụ ụnụ nọgide ụlọ egwu. Jee butere m mmiri. Uju nwa butere m mmiri ka akwa aka. Efụlụ ụnụ na-abụ. Ụnụ na-abụ iberibe kụrụ kpọtara ka na-akụnụ bịa mee m. Akpọsịkwara m udo biko akpọsịkwara m na udo oku Mama jeru uju nwa butere mmiri ka akwa aka. Nwanne m nsogbu adị. Nwanne m adị egwu. Nsogbu adị. Nne m na nwanne m nwaanyị na-afọ agba mbọ ka a mara ma agwafa. Ịkpọkwa na-eji ike ịkpụ ya n'ekwentị enwere isi oyi enwelụ maka mkpọ ya n'ekwentị. Ọ bụrụ otu a nsi kpọọ ya n'ekwentị ka ọ ya esi ghọta ya ma ọ bụ na mụ na ya nọrọ ofu ọ na-ene m na-eme ọkwụrụ ma anyị dọ na ọ na-eme maka ọ bụrụkwa ma anyị eme ife anyị eme
na-enyeli anya onye ego m ihe nye bụ na onye ego m ihe nye ọ dị mma o nwere ebe ọ sị na iwuri na mma enye anya na-enye n'ihe anya nọ ọ bụrụ ife ya egbu mmadụ ka ọ bụ hai zuye nọkwa na nsogbu ewere uche ejeka nwa mama na ife dị na ụlọ ọdọọkwa ofere ejeka nwa mama nwanne mmadụ nna m kerezi nna m gwakwa kerezi ndị gị na ha nọ bụ ebe a ka ndị nwụchaziri nkwụ niile ịmara mụ ada agwakọ ọnụ na-arụ nke a ka m na-arụ ohia m na-agwara unu pụta unu ekposasịa nkwa nwa nkwa gbosokere onye gị oke ma akụ rie nne o tebere aka ose ebe a pụọ ya hụrụ nke ifu ebe a unu adị na-eme unu na-aṅụ mmanya o wutekwa na m ya kwudoro akụ rie nne mana unu aṅụzira mmanya na-achịsa n'elu na ọ dị adịba m mma na ọ dị ka onye nwe ọ bụ onye aṅụrụ m ịṅụ nkwụ echepụ na akụ akpọ onye na-ele nkwụ ọ chepụsị ya nkwụ nna ozi a izi m ejekwa m mana ogwe ihe nsị ka nzi njukene ya ejak ego one ka ọ ya abụ enye ya igbue mmadụ nnọkọ asụsụ Igbo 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 Nnọkọ asụsụ Igbo. nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo Na-asụ Igbo. na-asụ Igbo nwanne na-asụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo na-asụkwa n'Igbo anyị n'ofu ọha na eze na-anụ olu anyị sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ Facebook. biko sonyere anyị na YouTube debe anyị ihe unu nwere chakene unu anya ndị ọnụ na-abụ ihe mgbuo mmadụ o were ego n'ọsọ gị ihe m n'ụwa ka mgbuo mmadụ na ọ bụrụ na mmadụ buru n'ozu oke ego ihe dịka 200,000 bunye kịta bụ ihe gburu mmadụ ma mbunata mmadụ maka ihe ego n'ọsọ ya bụ ji n'aka ma mgbu mmadụ ma mmadụ egbu na m ọ bụ na mgbuo mmadụ bụrụ ọgaranya ka m kwuo na ndị ka m rakwuo na nri mana ịmana igbu mmadụ aka m adịrị ya hapụghị okwu mana ịmana mmadụ nye m ego ahụ inye m nye nwunye nna ya ihe nwunye nna m o nyekwara nyasị m were ya ọ kwụrụ m ụgwọ ka nye gị ife ya egbu o mechagharị gwa m na ọ bụ na m nye gị ya na ya ka ya akwụ m 200,000 akwụwekwara m ya ka o sebere ụlọ okwu na ụka ngwa gị ka m mee ihe mụ na ya kwuru chelụ ife dị n'ime ife a bụ ife na-egbu mmadụ iyi mụ na ya ṅụrụ gbaa ndụ bụ mụ gbaa mbọ fụ na m nyere gị ya na ọ bụ na m enyere gị nwụrụ anya ka m nyere gị ife a gị nwa mazi ihe ilie nwụrụ ihe eriekwa na itufuo ka a gbasara gị ndụ mụ na ya gbara bụ na nye gị ife a na m enwere gị onwe m ọ sị m nye gị na nyere anị gị ya nwụrụ na eya ebe a irie ihe dị n'ime ya nwụrụ gị nwa mazi ihe eriri rapụ ezigbo m ozi eziri m elu n'aka m anị n'aka m gbom nwa m nkwụ ị na-akụja akụja nwunye nna m ya ebi ya enụ eji m ego ya na akpa kedu nwaanyị na-ele nkwụ chetawara anyị nkwụ anyị eji ego aṅụ nkwụ nwaanyị m mere ọgụ nwaanyị na-emechitere ebere ka anyị ege ego ka ị gaa nye ya na nwunye ya ga-eji na-eri nri werekwa ego ahụ yekwazi gị iwe bịa gbuo m na mmaji ọ bụrụ na m na-echere nwaanyị ahụ ajọ echiche ọjọọ niile o chere m ga-abịa na mmezu ise ọ bụrụ na mmadụ echere echiche ọjọọ ihe niile o chere n'echiche ma ndị ọka ga-eche ma ndị o chere wee nye gị ihe a ka ị bịa nye m ga-anachikwuru ya azụ ezigbo m ozi eziri m enu ya egburo m anụ ya egburo m enyekwa ngị ya bụ nsị chọọ irie chọọ na-enwe mma lekere nwaanyị a chetakwara anyị nkwụ hapụghị okwu emechara ya ejeri ebe a na-ata anụ ewu ọ ka ị mara ndị gị na vakwu amala no no yesi we na
kasị ego niile ọ na-eme kasị alụ kasị ihe niile ọ bụrụ na ọ kacha were m ego Chimo ai onye nkwere onye ọzọ bụkwa mo ọ na nwa enye ọzọ ejike ọgwụ ansị mama na nwatakịrị enye ọzọ ejike ọgwụ ansị anyị na ndị enweta nọ ọwụ na ndị enweta mama ise ejike ọkwa na ọnwụ ndị were echike mama ise ejike ka ị chọrọ igbu nwanyị ọka ịdị ya nwanne m ejike ka ị chọrọ iwepụ n'ezinụlọ a ụdị nne dị ka ya kpọkwara n'ihu n'ụwa enu ka nne nsi tọgbọzie enu dịka atụ na-enwere onye nche ọ bụrụ ihe ọjọọ ma ka a chọọ na ụmụnna mara ka esi ga-eme ya enwekwenu nke nwa obere nwa dịka m